ọjị oke osisi afọ na ogu. Daalụ biko. Ahụrụ m na ọ gị na-atụ imeji ọma. Biko, ị nwere ike ịkọwara anyị ihe imeji awụ? Okay. Ihe ọwụwa ihe ọma dịka omenala Igbo si dị. Ihe ewe ihe jikọrọ Igbo niile ọnụ. Ihe ewe ihe ọma ka ọwụ. Ihe ọwụ bụ ihe Igbo ji eme ihe, wụkwana ihe na-emere Igbo ihe. So ọ bụ otu o si dị. Biko, anyị ga-ala ka ịmata aha gị na otu isi baa ma ọ mụta ntụ a ị na-atụ ma ọ bụ nka ma ya na-akpa kwawo nka. Nka, oke. Biko, ala ihe bụ aha gị? Aha m bụ Chidebere Nwanda Egbu. Awụkwanụ m onye Abia steeti. Awụ m onye Isukwu Atọ nọ n'Abia steeti. Biko, ihe ndị ị na-eme mụrụ ya mụ ka ọwụ ihe akọrọ gị akụ bịa, maka echere m na ọwụda onye ọbụla ga-enwe ikikere ime ụdịrị ihe a. Amụ omeme amụ ihe ewe natara chi. Enwe onye m gara na nke ga mụọ ya. O si na chi. Biko, ahụrụ m na mgbe ị na-eme ihe ọ na-esi ike. Olee osisi dị ihe a? Ihe ewe ọjị. Ọjị. Oke, osisi ọjị.
olee ihe o ji bụrụ na ọ bụ osisi ọjị maka ọ dị ka ọ na-eshi ike n'aka osisi ewu ha dị ude olee ihe o ji bụrụ osisi ọjị ka a ga-eji ya eme ihe o ji bụrụ osisi ọjị bụ na ile anya ọ nwoke ka ọ ihe ọ bụla eji arụ ihe nwoke na-awụ ọjị a ga-eji ọjị eme ihe nwaanyị a na-eji ọjị eme ihe nwaanyị dịka ka ihe o ji wụrụ ọjị ihe o ji wụrụ ọjị enwe osisi ọdọ nwere ike iji eme ya na-awụ ha ọjị ka ọ maka ya bụrụ nwoke a ga-etu ebe ọjị nọ ihe eji eme nka awụghị naanị ọjị o juru eju otu o si dị na otu mụnwa sikwere mata bụ na nke ọbụla ị ga-akpọ dị ya ozi ọ gara gị ozi ọ dị mma iji mee nka bọta ọwụghị osisi niile na-azụ oku na nke a na-eme eme osisi juru eju eji eme nka. Ị chọrọ ịgwa anyị na-emecha ihe enwere ihe ọzọ a ga-eji ya eme ya bụ ịdị ya ozi ya aga ike ga-anụ ya n'ime ọ bụ na ihe o ji bụrụ ihe jikọrọ Igbo ọnụnụ Igbo a na-agba aka eje mba ihe awụ ihe Igbo ji biri ọ bụ ntọala Igbo ọ dịkwa ka ihe o ji n'aka wa ọfọ ka ọ nwee ihe ọzọ o ji efere na ihe dị ka ọfọ or something like that ihe o bụ n'aka ihe ewe ọfọ ka ewekwa na ọkụ ọkụ a na nzu na edo nwere ike ịnọ ya nzu na edo nzu wụ ihe ọma na omenala Igbo nzu wụ ọṅụ edowukwa n'udo biko asị m ka ụwa ma ọ bụ ndị mmadụ mara gị dịka ị na-atụ nka biko onye chọọ ka ịtọ imere ya ụdị ihe dị ọcha akwa ị ga-eme ahụ ihe m ji mewe n'ihe nene maka ana m achọpụta na ọtụtụ ndị dibịa na-ede ha ụdị ihe n'obi ha daalụ ndewo. daalụ biko ahụrụ m na ọ gị na-atụ imeji ọma biko ị nwere ike ịkọwara anyị ihe imeji awụ ihe ọwụwụ ihe ọma dịka omenala Igbo si dị ihe ewe ihe jikọrọ Igbo niile ọnụ ihe ewe ihe ọma ka ọwụ ihe ọwụ bụ ihe Igbo ji eme ihe wụkwana ihe na-emere Igbo ihe ọ bụ otu o si dị biko anyị ga-ala ka ịmata aha gị na otu isi baa ma ọ mụta ntụ a ị na-atụ ma ọ bụ nka ma ya na-akpa kwawụ nka biko ala ihe bụ aha gị aha m bụ Chidebere Nwanda Egbu awụkwana m onye Abia steeti awụ m onye Isukwu Atọ nọ n'Abia steeti biko ihe ndị na-eme emụrụ ya mụ ka ọwụ
ọwụ ihe akọrọ gị akụ bịa maka echere m na ọwụdị onye ọbụla ga-enwe ikikere ime ụdịrị ihe a. Amụ omimi amụ ihe ewe natarachi enwe onye m gara na nke ga mụọ ya o si na chi. Biko ahụrụ m na mgbe ị na-eme ihe ọ na-eshi ike. Olee osisi dị ihe a? Ihe ewe ọjị. Ọjị. Oke, osisi ọjị. Olee ihe o ji wụrụ na ọ bụ osisi ọjị? Maka ọ dị ka ọ na-eshi ike n'aka osisi ewu ha dị ude. Olee ihe o ji wụrụ osisi ọjị ka a ga-eji ya eme? Ihe o ji bụrụ osisi ọjị bụ na ile anya ọ nwoke ka ọ. Oke. Ihe ọ bụla eji arụ ihe nwoke na-awụ ọjị. Oke. A ga-eji ọjị eme ihe nwaanyị. Oke, a na-eji ọjị eme ihe nwaanyị dịka ka. Oke. Ihe o ji wụrụ ọjị. Oke, ihe o ji wụrụ ọjị. Enwe osisi ọdọ enwere ike iji eme ya na-awụ ha ọjị ka ọ maka ya wụrụ nwoke a ga-etu ebe ọjị nọ. Ihe eji eme nka awụghị naanị ọjị. O juru eju. Otu o si dị na otu mụnwa sikwere mata bụ na nke ọbụla ị ga-akpọ dị ya ozi ọ gara gị ozi ọ dị mma iji mee nka bọta ọwụghị osisi niile na-azụ oku na nke a na-eme eme. Osisi juru eju eji eme nka. Ị chọrọ ịgwa anyị na-emecha ihe enwere ihe ọzọ a ga-eji ya eme ya bụ ịdị ya ozi ya aga ike ga-anụ ya n'ime? Ọ bụ na ihe o ji wụrụ ihe jikọrọ Igbo ọnụnụ. Igbo a na-agba aka eje mba. Ihe awụ ihe Igbo ji biri. Ọ bụ ntọala Igbo. Ọ dịkwa ka ihe o ji n'aka wa ọfọ ka ọ nwe ihe ọzọ o ji efere na ihe dị ka ọfọ or something like that. Ihe o bụ n'aka ihe ewe ọfọ. Okay. Ka ewekwa n'ọkụ. Okay. Ọkụ a na nzu na edo nwere ike ịnọ ya. Nzu na edo nzu wụ ihe ọma na omenala Igbo. Okay. Nzu wụ ọṅụ. Edo wụkwa n'udo. Okay. Daalụ. Ndewo. Biko asị m ka ụwa ma ọ bụ ndị mmadụ mara gị dịka ị na-atụ nka. Biko onye chọọ ka ịtọ imere ya ụdị ihe dị ọcha akwa ị ga-eme? Ọ bụ ihe m ji mewe n'ihe nene. Okay. Maka ana m achọpụta na ọtụtụ ndị dibịa na-ede ha ụdị ihe n'obi ha. Daalụ. Ndewo. Nna m oge. Sorry. Sorry. Ị ga-ayipụ ya eyipụ adakwara ọzọ.